apụta m na ya dị ugbu a jese gị nwa ya na-ere aka nwụ n'ihu ya dị ya sị m ugbu a ka ifepụrụ ka egbe saa ihe enwedo nke ọdụ ife agaje nwipere ọ ga-ahụrị n'ọdị ndoni achọrọ onye gwara nwanne ya ebe nwanne ya na ọwa iwu ka ọjọọ ịmakwa kamgbe m brazil dis idrod fon m Android ọ bụghị Android phone. ọ wụ otu dọdọdọwa drọd fon na enweghị infọmatị na-ada abata n'ime fon Information. ọ wụ otu ihe mee o si na Istanbul bata ya si na WhatsApp si na Instagram ya si na Facecap asị Facecap Facebook ndị ọcha ya agbara onye m nọ na-asị Obinigwe ịwụdachi ịmakwa nwanne m nwoke na m na-agbaga okwu ya dị one of my brothers na m nọ m na-akpọ n'ọnụ m na-asịga aha ya wụ C-Money Vitus ihe ọma nna m ndọṅọ oh my guy my guy oh my classmate yes gịnị ya gara school Vitus my guy my classmate never the way Vitus ka m nọkwa n'ugbo invitation ya wega na my last egbu m nne ya oke hụ Vitus hụ ya hụ Mbaise hụkwa n'ihite ebe oshi shit ya wesị machi gịnị ka ọ sị m na ya na-eme marriage na 10th of April na Saturday na Saturday 10th of April na mmiri ọbịa gwa mmiri ga-anọ ngwa na marriage ọ ga-ada aja aja Vitus na agwakwanụ gị ihe awụ mụ na ya nwere relate ọsụmọwashi gị sọwashi ga-ajịrị mpam nwunye gakwana ịlụ nwaanyị lega ahụkwa na famili aha anyị nwunye ya wụ ọbịa ga-eri goodness dike onye m kwere n'azụ ụlọ anyị nga mma ọbịa ga-eri na mpa ya na mpa mma m nwunye mma m nke mma m tụrụ na nwoke ha nchawa otu ime ụlọ ka ama m ha niile Vitus m na-agwa gị ihe a mpa ya mụrụ m na marriage mma ya kwana onye mụrụ m na baptizim ka ịhụ na ihe niile ezo ahịa m ga-eri esi ewu shasha tent na agada agbakwa m ha at last C-Money oh my guy I know the main committee of friends na ọcha I know what can I get look everything I want to do no change sabo no nni ị ga-eme ncha ị ga-eme committee friends ọkwa ihu na-ejere gị n'anya nkata arachara gị anya ọrụ oke ka were nnu oke fege na ahụ te kpọpụta atara ha arachasịa gị ahụ iwu shameless he goat C-Money nwanyị ahụ nnọ nga gị ihe ote asị ya dacha ntị mba ka m gbaga nkịtị ka m kọva gị ọp ka gị na ya gara skuul ọ klasmeti gị ị na-ahụ gị ugbu a kwuo na ọwa ada nne gị ụmụ ya ọwa onye lụrụ otu agbara lụrụ gị na ị ga-aga ibu ochi ị ga-eme committee of friends dakwa ogweri echi ọ bụ gị na nwaanyị anyị bịara gị mara eju gị n'ime gị na onye tọrọ Vitus ọlịlewa ya ekoleshi small child dị ka anụ ọ maka na ọ sị ka ọ lụọ nwaanyị n'oge na ọ chọ dị stori nwatakịrị Chineke goziri ya si n'oge gbata ego ị nọ nga eri ihe oge windo bọọlụ ị nọ n'ọdụ nwatakịrị ihe na-ede nwa na nọ nga ka ị na-ede lee ebe ọ nọ Ekwutọs ikwikwii onye ahụrụkwu ndomi ọ hụrụkwa gị n'anya ndomi nọ na-abịa azị gị nga ahụrụkwa ihe ọma ka o megere ihe na-etu ugbu ahụ ọ tụwa ha anaghị ime ya chenji lokeshọn ka nwa ofe akwa ọ tụrụ ime ka ahụ bụkwa degemọs ya agahụ je nwa na-ere ọkara ka nga ahụ o bụ afọ ime n'aha ya ọ gbapụola gị ugbu a download oge n'ime netwọk ya dị bizi gịda hụta ahịa nga ọdọ dịkwa agịrị onwe gị werekwa igwe gbachie ọchịgọ onye adịkwa aga nga mmanụ hapụ ịhụtọ ọkwa nga ụlọ ọ gadoro hụtọ nwa ị ga-aga imepeji kwa mkpọkwụkwọ nga ahụ efopụrụ gị kpọm onye oshi kpacharakwa imi gị ịchọ ka ị gba akpịrị ogologo aga hụ je ji mkpa aka gị n'ụmụazị ibe gị apọdo obodo ibo gbaa mbọ gbata ego hibra nga anọ erihe oge jank food eghele gị akwa udele gị nwa ndị eme ọnụ ka bingo adịjiwo m n'ọnụ ọchịkwụpụkwa gị C-Money kwenụrụ ihe m na-agwa gị marriage gị na strike invitation onye nwere na-ahụ dị invitation inye enye gị ọbịawa were aka ntị ote stroke onye wada stroke nonsense ekwusigo aba na omesi ya basic ka nye gị ndomi ka ihe eliwe agba liwakwa ọnụ gị na-ebi ọnụ biko mmadụ dị sakwa gị egwu nye ọwa akwa udele ka ọwa akwa ọgazi na-eburu iliwe agba ihe anya gị nwoke ngwe ndị na-ejide ego ọtọ ha na-esi aba mba agbọ ka nkata kpakpakpakpakpa rie ezigbo nri ụkọtụ gị bịa nga agala gị flawa ị na-adịji ya n'afọ bingo
ma afọ gị ikwikwii bịa nga ele aha gị ụgbọakụ indomi na ọ na-abịa eri ngo orikata indomi esi indomi na amadụ ya baga biyond gị rie ego ka nga mbuzeri mkpumkpu wuri komkomoto kwa ịga gị nwa n'afọ yorita ha na gị hụ ya netwọk ya dị bizi wuri ka nwa ahịa ọzọ beware ọ wụrụkwa ezigbo mmadụ dịkwa agaba hapụ ịdrọpụ nwa stupid thing ka m ụkwụgwọ nga ahụ na ibido ibila gị ịkpọ m onye oshi Simon 2021 ka anyị nwee event nwoke anyị ọ family m nwa ọrụ ga nwunye m nwaanyị mma ya mpe ya mụrụ m na marriage mma ya mụọ m na baptizim mma nke nwaanyị ya ma wụọ m legal advisor m mpa nke nwaanyị kwanụ illegal advisor ma advisor jiri m ahụ ha nchawa otu ihe marriage m n'inwe onye ọla gara ngwa esi were asị nwere ndidi gbuo ya n'ụzọ ahịa ya n'akụkụ anyị mere ekwe marriage anyị pụọ kọt ga kpekperie stupid imbecile ya mere m otu indomi mara ịga n'ọnụ 2021 see money ọ ga-adị kpọkpọ